Adimba ọbụna ị na-abata ugbu a anyị ebidogo mmemme maka asị ihe akara aka okwu akara aka isi ka eji na-ekwe ya dịka isi anọkọ na ngwụcha izu ụka ọbụla na-ekwu maka gị ezinụlọ ịdị mma kedu ihe a ga-eme ka ezinụlọ anyị bụrụ ịgba ọnụ maka ose adị ihe dị iche iche na-eme ka ezinụlọ nọkọ ọnụ dị mma ka anyị na-atụpụta ụbọchị nke taata mụ na nwanne m nwaanyị Uchechi ekwupela ihe anyị ji n'aka bụ ọ bụrụ na nwaanyị bụ isi n'ezinụlọ ọ bụkwa na m na-asịzi na nwaanyị bụ isi mana ọ na nwaanyị bụ aka ji akụ n'ezinụlọ kedu ka ezinụlọ ha ga-esi dị okwu aka anyị kwuru wee sị na anyị ga-akpọpụta onye ọbịa ka o nwee ike gbọdịere anyị ya bụ okwu onye ọbịa aha bụ ka anyị nabata ya ka o leba anya na ya bụ okwu nwanne m nwoke nnọọ biko gwa anyị aha gị tupu itinyere anyị ọnụ na ya bụ okwu. Nwanne m nwaanyị daalụ afọ m bụ Nnamdi Nwigwe rụtụrụ ya aka ihe akpa okwu ahụ ekpo n'ọnụ maka na anyị lechara asị na ya bụ onye ga-ekwu ya bụ okwu rụtụrụ ya ka o bido gbapụ ya ọsọ. Nwanne anyị nwoke obi dị anyị mma na ịhapụ ihe niile eme n'ụbọchị nke tata wee bịa ịnọnyere anyị ọ dịkwanụ mkpa na ịbịa maka na isiokwu anyị na-egwugwe maka ya bụ ihe metụtara ụmụ nwoke kedu ihe anyị na-akọdo ha kedu ka ezinụlọ ebe nwaanyị hapụziri ịbụ oriakụ na odoziakụ rụzi ọkpata akụ ka ya bụ ụdị ezinụlọ ahụ sa ị na-anya n'ihe na-eme n'ụwa kịta kedu ka ya bụ ụdị ezinụlọ ahụ kedu ka o si adị ọ na-aga dị aga ka ọ na-aga ihu ka ọ na-aga azụ ka ọ na-aga akụkụ amaghị m ọ ga-adị mma gị bụ nwoke itinye ọnụ maka na ọkwa na unu nwa ka ọ na-emetụta mgbe oriakụ ghọziri ọkpata akụ nnọọ nwanne nwoke. nwanne nwaanyị ajụjụ nke a o nwere ka ọ dị mana a ga-azị ya aza maka otu anya dị anaghị ile a sị na ụwa na-eme ntụgharị ihe dị n'ụwa bụ o nwere ihe dị na ya nwaanyị ịkpata akụ o nweghị ihe dị na ya nwoke ịkpata akụ no a sị na onye ube ruru ọlacha a sịkwanụ na omeme machi ekwere onye ụta atakwana ya ihe dị n'ime ya bụ na ọ na-elekwa isi na abụọ ọ bụ na nwaanyị bụrụ ọkpata akụ di abụrụzie oriakụ o nwere ka ya bụ ife dị mana ana m asị na o nwere ụfọdụ ụmụ nwaanyị bụ nọ ngọzi nyelu ezinụlọ nwekwanụ ụfọdụ nwaanyị ọ bụ nọ ajọ ife nyelu ezinụlọ ife njikwa etu a bụ na o nwere nwaanyị ọ ga-abụ ọ bụ na di ya nwee nsogbu o nwere ndị na-aghọta na mbụ di m ji ọ na-emebe ọfụma nyenwa na-eweta anyị na-egoli na-amụrị na mana kịta anụ otu esi etu a wee dị marapụrụ di m ka ọ bụrụ nyenwa ya na-eweta maka na nwere n'ụbọchị apụta ọzọ ịghọtago ụmụ ọtụtụ ụmụ nwaanyị na-eche etu a mana ụmụkwa ndị na-abụ ọ bụrụzia na ọfanwa na-ewetasị ife ezinụlọ na-eri n'ọfanwa na-akwụ ụgwọ ụlọ n'ọfanwa na-akwụ ụgwọ akwụkwọ ụmụazị ihe niile ha na-eweta mago na onwe ka ha ga-esi na-ene di ha anya aga na-asị nwoke a ịbụrụgonu nwaanyị abụzi m oweta nwa abụrụzi oriakụ mana ọgwụ a bụ kwesịrị ịbụ onye na-eweta na kịta ọbụzi na ọmụnwa na-eweta a ga-ekezi ife niile a ga na-eme na-eke ọ bụ na ọmụnwa ga na-eweta ego a ga-eji na-akwụ ụgwọ ụlọ na-akwụ ụgwọ akwụkwọ na ngụwa bụ nke nwoke ngụwa ya na-ahụ nwata arụ nọ na-eje akwụkwọ a na-eje ụka ọgwụ ya na-asa ụmụ ife ndị a na-asagazi ụmụ akwa na ndị otu ya ngwa ya abazi usekwu jee sie nri bupụta nke iji wee bụrụ nwaanyị ịghọtago mana ụmụkwa ndị ahụ bụ ndị na-aghọtara onwe ndị na-aghọtara ndị ahụ bụ ndị na-aghọtara mana ndị ghọtara bụ na ha ga na-asị di ha welụ nwayọọ ịnwere taa ọ bụ na ị nwere taa echi ga-enwe echi dị ime nwere onye m ife echi ga-abụ ịghọtago ọhụrụ ndị a ga na-ekpelụ dịfe ekpele ụtụtụ ọbụla anaghị ya na ha ga na-akwado di ha ihe amadụ nọ ha nwa na-eweta ego ụgbọrọ ka ị ga-esi ya nwa hụ ha na-eweta ihe a na-eri n'ụlọ ihe amadụ nọ ya nwa na-akwụ ụgwọ akwụkwọ ihe amadụ ya nwa na-akwụ ụgwọ ụlọ ihe ahụ kwesịrị ime
ọ bụ na o jesi ọrụ nata ọ ga-eme ya ọ ga-esilu di ya nri sụọ akwa kwado ụmụazị akwụkwọ ebe ọ bụla a na-eje o nwere ụfọdụ uchikọrọ ezinụlọ mgbe nwaanyị dị etu a na-eme ife o nwere ike ọ bụ na azụmahịa ka di ya na-azụ onye di ya ego kwado ya di wee kwụrụkwa ka o kwesịrị kwụrụkwa ka nwoke o nwere ọtụtụ ụmụ nwaanyị ọ bụ na ha na-apụ etu a o were ego nye di ya n'aka na ọ di ya akwụ ụgwọ ihe niile a na-eme ịghọtago ndị abụrụ ndị Chukwu gọziri nyefe amamife nyefe akọ na uche ndị nwa ihe bụ ezinụlọ ndị nwa ndị ghọta maka na onwe chọrọ ịjụ ajụjụ ebe a o nwere ụfọdụ ndị nwoke nọ nwunye ha kpata ego nye ha ga-ekwe were ego ahụ ha sị na nwaanyị ekwesịghị na-enye ha ego ka ekwenye nwere ikwu na ndị dị otu a ihe nwere ikwu na ndị dị etu ahụ bụ na ị mara ọ bụrụ nwoke niile na ha na-adị ene nwaanyị anya ka asị na na nwaanyị bụ nọọ nwunye anụta na nwere ka emesi wee nwere ife nwaanyị emenwulu ịghọtago mana ihe niile a mmadụ iwetu onwe gị ana Chukwu ebunye ego enu ịghọtago iwetu onwe gị ana Chukwu ebunye ego enu ụmụ nwoke na-eme etu a amụrụ ebe mesiwe ghọrọ farọlụ mgbe ị bidoro ikwu okwu mgbe ị na-akọwa ihe anụ isi na oge ụfọdụ n'ihe ọdachi na-adakwasị mana nwekwa n'ebe ọzọ nchọ ka isi na ihe anya apụtakwa na ezinụlọ nwoke jụọ ịrụ ọrụ enwere ụmụ nwoke na-achọ ịnọ anọ n'ụlọ o nwere ihe bụ na ịma na ihe dakwasịrị di gị mana ọ na-agbakwa mbọ ka ọ na-achị azụ mana ịbịa nwee nwoke ịfụrụ na onwe ihe ọ chọrọ ime iwetagodo ego nye ya bido ihe tupu wiiki abụọ erisasị ego eje ebe a na-aṅụ mmanya gbusasịa ya kedu ihe nwere ike ikwu maka ụmụ nwoke ndị a maka na oge ụfọdụ agwa anyị na-ekwu ụmụ nwaanyị na-akpa ọkwa na o nwere ihe mere o ji bee nwe o nwere ike mgbe ihe a bidoro nwa nwaanyị ahụ na-achịkọ ya ọfụma n'edi mana mgbe ị pụtara afụ na onye na-emere ihe a niile achọghị ụdị ọganihu ezinụlọ gị kedu ihe ị ga-ekwu na ụdị ụmụ nwoke ahụ maka ha jụrụ eju bara abara mba fesika ama na fesika mana ihe niile anụ a o nwekwa ihe ndị oyibo na-akpọkwa ọ bụkwa na ha need deliverance o ha jekwa deliverance biki na-eme ya bụ ihe ka anyị tutere gị ka napụta eji ụka na-ekwu mana a sị na ebe a na-ama njakịrị ka a na-enwegara ka na-ekwu eziokwu ife ikwu bụ eziokwu ọ bụkara onwe ọtụtụ ụmụ nwoke onwere ife ha dị mma ya ọ na-emedịghị ihere onwere ihe ha dị mma ya ọ hapụta n'ụtụ agbanye ihe onyonyo nwaanyị kwụrụ ụgwọ subscription a na-eme asị nwaanyị jebezi ọrụ nke a sịsị na nwoke na-esi ọgụ nwaanyị nwere akụkọ mana nke a bụzi nwoke nwere akụkọ maka na ọ chọrọ inye onye nwe ya aka ndị mmadụ adịghịkwala ụmụ dị mmadụ aka adịghịkwala ụdị mmadụ aka maka na fesika ke ka nwaanyị mmadụ ga-esi wee tasị afọ ụjọ otego je were aṅụ mmanya onye nwere uche nwa mmanya ụdọrọkwa n'ime ya nwaanyị a na-ata afọ a ọ ga-ejikwa ego nwaanyị nyere je na-akpọrọ nwaanyị ọzọ ụmụ nwoke dị otu a jụrụ eju ọ nwekwa ike n'okwe n'ime na-etikwa nke nwaanyị ife ọ kakwunu mma na o sizi n'ọnụ nwoke na-apụta isiokwu a ka etinye ọnụ abụ m nwoke ama m ife na-eme m ịghọtago ama m ife na-eme m ama m ụfọdụ ụmụ nwoke na-eme ma nkwa ụfọdụ ụmụ nwaanyị na-eme ụfọdụ oge mgbe m bido okwu asị m omeme ma chekwara si ndị na-atakwana ya ịghọtago mana ụmụ ụfọdụ ụmụ nwoke na-achọ ọrụ nọ ịnwa anwa ma ya bụrụ na machukwu ekwerọ ha wee kwebeghị tupu Chineke ọkwa na onye kwechi ekwelụ onye kwechi ekwelụ ebe ọ bụ na okwerọ arapụnye ha ndị obodo ọsọsọ ya si wee bili nwaanyị anwago ka o si wee nwa mee ife o kwesịrị ime ka onye alụ dị aka ka di ya wee baa uru ọ bara uru so kevichos ka ome egbu n'onwe ya onwe ihe ikwuru esi ọ bụrụ na deliverance ya ka njụ gị na anyị akpọta ọnụ gị ha anya ka nna agwanụ gị abụrụ m onye ụkọchukwu ọ bụrụ abụ onye ụkọchukwu asị gị pụta ka m bie ha aka nsọ ka ha malụ ka ha ga-esi mana dịka ihe anyị na-ekwu na ezinụlọ dị ụta kedu otu ha ọ ga-esi adị ọ kachasị na ngwụcha izu ụka ezinụlọ ga-anọkọ ọnụ nne na nna na ụmụaka nọkọ ebe ọ dị ụta kedu otu i chere ụdị ezinụlọ ha ga-esi wee nọkọ ọnụ ọgba aghara na fa ya nọkọ n'ọnụ maka na a na-asị ụmụazị
gị na nwunye gị nọrụ ụmụazị nọrụ ha ga na-ene na-amụkwa ịghọtago ọ bụ na nke nwoke bụrụ onye na-achọrọ ịbara onwe ya uru ụmụ ya esorokwa aka ahụ ịghọtago so o nwezi ike kịta nne m na-eweta lụzie ọnụdị nwunye nke ya ọ sị ebe ọ bụ na mama ya na-eweta okwu amaka ka nye nwa na ọnụkwa etu aka ka nna ya kedu ụdị amarọzi m chukwu kalụfa amarọzi chukwu kelu ụdị nwoke a ojikwa egwu maka ihe eji na-eti mkpu ebe a ka ezinụlọ chịkọ dị mma ka na-ahazi mana ezinụlọ ghasa ka ekwe n'uru ọ ga-aba ọbakwa n'ụlọ ọbara n'ụlọ ezinụlọ na-asa obodo ghasa nwanyị ga na-eme aga ndụmọdụ inwe n'inye ndị nwoke nke ọ na-awụ ha achọghị ime ihe ọbụla na ndị nke nwụ ndị nke na-achọghị ime ihe ọbụla na ndị nwaanyị bụkwa n'ọnwụ na ha awụzi aka ji akụ ha ma nsọpụrụ di ya ka ndụmọdụ a ga-esi wee mee ya bụ ihe ka ọ balansị abalansị ma ọ bụrụ ndị oyibo ọkwanụ o nwekwana ofu nwanne anyị nwaanyị gụọ egwu ọ sị nkwuo maka egwu ọgụ ọ sị ebube Chineke bata n'ebe ezinụlọ dị ezinụlọ abụrụ sọ ụtọ di na nwunye abụrụ sọ ụtọ nwaanyị abụrụ honey nke nwoke abụrụ darling ịghọtago so n'ime ihe niile a ihe niile ihe kwesịrị ime bụ na ralụ ezinụlọ gị nyefee Chineke n'aka irele ezinụlọ gị nyefee Chineke n'aka ọ Chineke ka ọ dị ịma ife ọ ga-eme wee dozie ezinụlọ mana ihe ndụmọdụ na-enyekwa ụmụ nwoke ndị a na-abụ fa na-agba ofu ogeri ịfụ na nwunye na-ata afụ ị na-eme ife ọzọ nwunye na-akpata ije na-achịnye onye ọzọ nwunye eweta nka iburubunye onye ọzọ nwunye egonye ego ụgbọala iburubunye oyihe nwaanyị nwunye eweta ego itiri jee chinye onye dị gị mma iwere jee gaba ebe a na-akpọ klọbụ jee ebe a na-aṅụ mmanya ije ta nkwọ ije ta isi ewu ego na-abụrụ egoyi ọ bụrụ egoyi ha masị ka ụmụ nwoke dị itu aka fa kpachapụ anya ka si ekwu n'izu ọ bụ na deliverance ka fa ya eje fa je deliverance ka a chọpụta ife na-emere ife a ọgara gbara aka odive agbara aka na gwa odive agbara aka ịghọta a na-amasịkwa nke onye ọbụla jisie ike ịmali ife anyị eme n'ezinụlọ ijisie ike na-eme ya ka nwoke maka na ọgwụwa nụta nke nwaanyị ọ bụrụ nwaanyị nụta gị nwaanyị abịara ejiri gị wee nụta gị ọgwụwa ji ego gị wee jee n'ụlọ nwaanyị mgbe kpọbata na be iwebeza ka ịtawaza ya afụ ịghọtago ọ dịrọ mma ụmụ nwoke a biko fajisie ike fa gbaba mbọ gbasibe mbọ ike na onye ọbụla na-asị na aka aja na-eweta ọnụ mmanụ onye gbasie mbọ ike Chukwu enyere ya aka mana ị na-agbakwa mba ịkwụba aka ya ọtọ wee na-agba mbọ ị na-agba ọ bụkwa ị na-agba mbọ ị na-eche na Chukwu enyere ya aka Chukwu na-enyekwara ụdị ndị aka ndụmọdụ na-enyekwa ụmụ nwaanyị bikonu ụnụ nwa bụ ndị na-eweta ife nwa na-eri na ezinụlọ biko jisie n'ike na-akwado n'udu unu ọ bụrụ na dunu enwere enwekwa ike ọ bụrụ na dunu nwekwa na mbụ mana ọ katasịkwa ife wee gharịpụ onwere ọzọ biko jisie ike nyere ya aka ka ọ kwudokwa mebụkwa ka o si wee na-emebu na mbụ biko ụmụ nwaanyị ayọka na ayọ imeela Maazị Nnamdi biko ndị na-anọnyere ya ama m na ụnụ ahụ ka ihe a si na-adanye ndụmọdụ pụrụ iche ka a na-enye na-amụtakwa ihe dị iche iche ka ezinụlọ wee na-adị mma mana anyị ga-aga obere ezumike ọ bụrụ na anyị chiata azụ unu ga-amatazi kpọmkwem kedu onye wụ onye ọbịa ahụ ebee ka o si na ihe ọ na-eme unu echekwara ebe ọbụla anyị na-abịa